na emi ya ra ka egbu onu ya ka mmiri gare na ajo pe ya wo bro Igbo na emra Hausa guy Hausa na emere Igbo guy so ka ahụ bụzikwa nke bụ nke ọjọọ bụ udele ya ha ahụ ma ndị na-arụ ọrụ ya na-azọ bụ sọsọ elekshọn nwanne m apụrụ m ebe ahụ mbụ Anambra steeti mana ha na-akwado elekshọn bụ ebe ahụ post iju kere nsị ahụ ndị na-awụpụ ndị dị ndụ arịa elekshọn mere na Anambra kịta onye ọbụla na hozili na ọgbaghara posta ebe niile akwụkwọ ọgbaghara dị posta ndị mmadụ eji ebe niile gaa ntị ọbụla ihe na-ekwu achịra gị ka mgbe ndị mmadụ ọkwefe ụdị ọgbaghara anyị nọ n'elu ya mana iruo na Anambra aka na-ewepụta posta ndị ga-ajọ gọvanọ ndị ga-azọ nka ndị ga-azọ so ndị agha agaghị apụta nwa kịta bịa zọwagodi anyị kịta ọ bụ na anyị na-anwụ anwụ ọkwara ndị ụfọdụ ụnụ ka a ga-achị ya ọrụ ndị ụfọdụ ka a ga-achị o nwere nna dị erizi n'ibe ị nwere mana anaghị ka etu ọrụ n'akụkọ ndị a mana o nwere ofu ihe m chọrọ ikwu ka ekwene maka ụfọdụ ndị be anyị ha dị azọ gọvanọ ha dị azọ kanselọ ha nọkwuo na sineti onwe ihe gbasara ha mana stilu ihe gbasara Igbo a na-emetụ ha n'obi ya ama m ọdịka mmadụ one mma ihe Igbo na-echu ụra bụ na ịbịa na kọmuniti ọbụla ị ga-anụ maka ha iji wee maa atụ ihe dịka one young man a na-akpọ ọga ndị ọga ama m onye a mfu ya n'ụzọ amara m onye a ma mfu ya n'ụzọ ejie nọmbịa ejiro kọntaktị ya abịakwa m ịchọ kọntaktị ma ịma ya mana ọrụ ọma mmadụ na-alụ ka eji ekwu maka ya dịka iji ekwu ya bụ na ebe na Anambra niile ebe ọbụla ikwutere dị young man a na-akpọ ọga ndị ọga onye ọbụla dị agwa ma mmadụ ka m nụbara afọ ahụ n'ọnụ mbụ ama m ebe ọga ndị ọga ma mmadụ bịa ọsọ na ọga ndị ọga kpụrụ okwu na Okoya praịmarị skuul eje ebe a mụ na ya rice akịrị ihe a na-agwa gị etogokwa ahụ ihe etogokwa bifo enwee covid o bifo abịa mebe palliative during the time of covid efu mgbe onye a jiri gbabiri Igbo mbọ mana onye a na-akpọ ọga ndị ọga kịta ọ bụ politishan ọ nọrọ n'iru o soro azọ ka m si ikwukwu ụdị mmadụ a ihe kwu ya ji eso ọma mkpeji ịzọ maka o nwere ọ nọrọ onwe ya ọhụrụ ya bụ na onye a dị onwe ya nọrọ onwe ya mana ihe gbasara Anambra steeti eme gịnị adịghị ya n'obi iri na amara posta kedu efọtụ ụnụ na ihe a na-eme n'obodo a kịta obodo a na-agbaghara kedu imenwu asị na ohe a ka ịlụ ofu ihe onweghị imenwu mana individual onye na-oruru onwe ya na-ewepụta taịm na-echekwa ndị ọya na-agwọ ndị a na-agwọ na-azụ ndị a na-azụ n'akwụkwọ na-ekeghị ndị na-ekeghị ego ama m onye ọma erigo m ego ya through my mother ụmụ nwaanyị ndị di ha dịrọ a na-enyebere ha aka ihe dị iche iche a na-ekwu okwu motosaịkụl na keke maka na afọ kataziri m afọ ahụ wee chụzie ka mmanụ ọga ndị ọga obodo onye chọọ dee n'okpu ya ama m ịghọta ọga ndị ọga onye chọdị ya odee n'okpu ya ka onye nọkọta nnọọ ịghọtago mgbe m meweziri nkwagharị mesiri ike refụ na onye a bụ onye nọrụrụ onwe ya nna abịa m ikwu iririgo mana ọrụ ọma ịlụ ka m chọrọ ka m kọwaa n'agbanyeghị na m amara onye bụ mana eji m ya wee gosi ndị a na-azọ elekshọn na Anambra ụdị ihe adaghị mma a na-eme bụ ọga ndị ọga na-eme bụ ihe mmadụ na-eme maka ọdịmma ụmụnne ya na ndị obodo ọ nọ n'ime aba Anambra steeti unu niile wepụtachara ego unu ji eje azụzi ama posta kịta unu na-eme ụdị ihe ahụ ọ na-eme nakwa imirikiti ndị ọzọ nwere ego na Anambra na-eme onye ahụ onye ahụ na-eme ajụ chọrọ ejuru ewere bụrụzịa ọ dịghị ka ọ na Anambra a ga-akarị otu ọ dị taa so ka hapụ nke a na ọ bụrụ ama m onye ọ bụ mana ihe m kwuru bụ ihe bụ eziokwu nke bụ na mere eme na Anambra ka hapụ nke a dị ya gịnị na-eme udo dị nwanne m udo ike gwụ akwụpụtasịala ha gba ndị fọdụrụ ka a ga-achịdị hapụ ndị a ntụeka otu nwaanyị ka mụ na ya na-abụọ na-ekwu okwu ọkpọ m injinia nzi ahụ sị m na enwe ihe na-eri eri n'ahụ nsị nje dị ya madam na enwere draiva ọhụrụ na-abịara nwa ya nwaanyị nwa amaka di draiva ọhụrụ na-abịara nwa ya di na draiva na-abịara nwa ya nwaanyị di nsị a nge eji ọ sị m na ya chọọ ka draiva lụọ ndị draiva ya wure chụọ draiva ahụ ya sị nwa ya nwaanyị na-ahụ ya ekwu aka nwa ya nwaanyị ekwuru ahụ onye ọzọ ulo ya akpụ ya nna ọzọ ya nge ka ị na-arụ
ọsị ya nọ photograph ya sị nke gwire kịta je eje gwire ya kpọ nwa ya driver dara photographer bịa kelachi ibe onye bịa na-agwa ndị mmadụ na onye lụtara di onye ọbụla nwaanyị ọbụla lụrụ di wee lụta DJ photographer MC ke ha nwoke na-eme decoration nwoke na-eme keeki ka ekwe ha na-eme na oge sizin ndị na-esi nri ịlụta ya na di iji edi ịlụta ya na nwaanyị ndị ahụ ndị madam hustle na-ada alụrụ ọrụ na amaka mma nke akpọọla moto ya gbabazi ya ndị na-akwado NTI TV bụ Flawless Cosmetics Limited. Ọ bụ ha na-arụpụta Baby Secret ka ahụ nwa gị dị pọlị pọlị.